Oppure la
Eso là những cái gì được có thể là luôn đi tới từng người này thôi đi tới từng cái cái được nếu cứ rồi họ chỉ hay đi nhưng mà đi giờ rồi đi giờ đi ở đây để làm gì ở đây ở đây Amen.
Hallelujah, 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 hallelujah. Biko, anyị na-ekele onye ọbụla ekelego m agụba ndị eze Chief Larry Agụ onye gụrụ na ọgụnyere gị Imam Nnamdi Ilo Port Harcourt number 1. You are welcome. Thank you. Ebe ka dike Honorable Mrs. Eze Amaoke asịrị iri nnọọ. Another prince, the Chukwu, another prince, the Chukwu, I not sure no. The cultural food on display. They found a good I'm doing a favor. They are one secretary of the local government area. And as a matter of fact, the retired current secretary, Government House, Enugu, every I'm a member of those who know, or put up on Sunday, which I'm a flying, I'm a man to member. Teacher, okay, no. Thank you. I don't know really my money about that table. In that time, I will go. Ọ bụrụ na mmiri na mmanya aka dọrọ ebe ị nọ ime ka ị marụ ụmụ Israel all the youth must go hand on deck. Ndị oge chelunu ndị oge anyị ga-akọpụta olu chelugodunu. You can see the demonstration of their youth in the strength, or rather the strength in their youth. And they say we are killing all these believers. Down, then we can go down. No,
All
Thank you.
Officer in charge, Deputy President of Police,
biko ndị Crusader anyị na-asị na unu amamụzikwa n'ọtụrụ ruo 90 years na Jizọs ọkịta kwuru mesịrị ihe biko ndị kọzi unu amamụzi Students Association, ọmọ course IG, mana ha so I ekele ndị ụzọ awọ amara m aka na old boys maka na school nke amaghị mgbe ọ bụ mana ọ bụ na big boys n'ebe a azụ m ime nnọọ daalụ mere nne ndị ụzọ awọ old boys asị ha nwetara individual gift personal a ga na-ebi ya eze sinachi ekelego ndị gbere taa 10,000 gbere taa 5,000.
When he na kwaya sika mpa ya ngulu. Ihe na abụọ bụ ya jisi obi ya ike. Mana the party has been handed over to him. Wherever the father stops, he is starting from. When I go out, I will be in the area one of our party. And from here now, getting on our food before every year. That's all you do back every year. When I'm watching I like to get back, Yakumaka celebration. Amen. Yes. So what happened is you. Any one oka, cheese. Any one more, I got here. Ya bụ onye nke atọ bụrụ onye nke abụọ na nwoke anyị emebe na-ewepụta na ndị zigara akwụkwọ n'ụmụ agụba anyị n'ihi na nwanne nwoke nwanne anyị nwoke bụ Blake onye nkụzi ekwu na ọ maara akwụkwọ obi dị m anwụrị mee nri karịa bụ na onye atara m akwụkwọ n'isi ezinụlọ anyị wee bụ na m nọ na-ekwu tupu ọnwụọ o gosiri m ana anyị kwụ anyị na ihe anyị nwere gosi anyị nkesi m okere ya ụmụ onye gara na be anyị jụọ asị ana ọgwa m bịa ihe o jitere igbu onye ahụ na mmepe ọ gwara m ọ ji ga-eme onye ahụ anyị ga-emepe ọ ya dị igbo ọzọ ya gazie oge ọma dibe a sị na ọnwụ bụ ụgwọ ezi ụwa onye dị ndụ ya anwụ anwụ mana ya gazie sa thank you denta good evening denta ka gụ na ihe ahụ kọwaa na anyị ka ya bụ obi ihe bụ We're